From this picture Akitan is circulating concerning our governor's son. Do you understand me? Manager the picture. Some people say not because of not being a musician. I wonder. But I do which kind of musician and was that no amala that no abonya Africa kobo. Do you understand me? If you need all this character enough, you just influence of because of a Western world. You got an iPhone na-ebugara the picture ọ bụrụ etu ị nọ ịbụrụ papa ya adị happy. That is simple truth. Mana the issue bụ that na o nwere ebe nwata ga-eruo in lost control out of ime ọha yara control nwuzie especially nwa n'obodo oyibo because ma gị nwa na-ege m ntị ị na-ebi family gị n'obodo oyibo achọrọ m ịkọwalị gị whether na accept ya or na accept ya mara amara that na family afọ ị na-ebi ebe afọ nwa afọ ị mụrụ n'obodo oyibo enwere ike nata Nigeria kedu ebe ọ ga-anata? Do you understand? And eventually, that now 50% of our politicians from Omofano Obodo Igbo which are gege and in the race no country. That is why so many of them Jaffi on wife for Fanafi. If you did that now, our governor they're happy because of even and social media, it's not that you are joking. Now the issue is you were not position about on out of control. And the secondary on a Western world. Obon our son man on a buy, you know go they behave like this. You know see not because of not be politician, forever you know see not because of not be a musician, forever a musician, free no a musician. Mbafana ebinite go dey ebinife e try were eme. Anyị don a musician. Idris Abukari ọ bụrụ a musician and a messenger. Shehu Kitu ọ bụrụ a musician and a messenger. Can if you na-akọ if you say no a musician not because of not being a musician, no need the attention. Which kind of attention? Davido ọ bụrụ a musician. KC or people ọ bụrụ a musician. What are you people saying? If because of the West, they get a lot of African children, but of his nana. That's simple truth. And the area you understand that if the better for you. Also, again, but Nigeria today on one only the chances now are very, very high because one is not coming back. Give one no go to Obodo Ibo. How many times again I know? Only sin if you don't get plan of bail. And the plan you have requires a fund. You got a financial stable. Do you understand? Ibu no a only Igbo kita ni n'obodo Oyibo and reach ụmụ ịtọ with nwunye ga ọbụrụ 5. Ya na fund nwunye anyị ga na-akpọfa wala abata yearly or even every 2 years. Kedu ife ị na-alụ? Ego ole ka ị na-alụta? Onye sisi nọ na street. Na ghọta ife na-agwa gị. If the kind of character ụmụ ba ya amụ n'obodo Oyibo ne nọkatalụ ya sị na nwata amụrụ Paul Papia Mama police. You don't have control over your child. Ya na abalị ya mba ọ na-eje school reality if onye teacher onye ọcha ya na-ajụ ya ka akwụkwọ nju ọfịa ka ọ chụpụta ya ke ka papa gị si eme ke ka mama gị si eme ife a ka a ga-ajụgide kedu ife a na-achọ ka a napụ gị nwa afọ because fa nidiri ndị ga na-arụrụ fa ọrụ n'obodo fa. That is why ndị were akpọ ife ndị ojii na-amụsịsị ụmụ n'obodo oyibo especially Western world bụ ife anọkwa ka turn around Igbo. Mara na nwa afọ ịmụtara n'obodo oyibo is not coming back. Eso m na the of opinion of that na ịnụ nwaanyị n'obodo oyibo na taba anyị nụkwa nwaanyị. Ọ bụkwara na ị n'obodo oyibo nụọ nwaanyị na be anyị ya nọrọ na be anyị. That struggle afọ na ife ị ga-abụ mmụchazi enwe ebe ahụ ịnata anata abụrụ problem. Ọ bụ na ọsọsọ gị na ebe ahụ akụ that hustling nwanne nwere ọka iji gbagide mba atịrịsị opekatago mgbe ya bụ once in a year ị ga na-abata afọ family gị onye opekatazi mpe highest ya bụ ozi once in a 2 years. Do you understand me? Obodo oyibo kpọdoro a lot of ndị Africa especially ndị Igbo anyị chi na ana. A lot of ama ndị mmadụ ga-echi etu ị nọkịta ị na-agba mbọ ị na-ebuild gasị ife niile property niile ị na-build na Nigeria achọ ga-afụrọ property ahụ ụmụnne gị ga-inherit ya because nwa afọ ị nwere ebe is not coming back. Ọmụ ebe ishi ọmụ ebe mama gị ishi ọmụ onye mụrụ gị na ọmụ onye ebe papa gị ọ bụgoro na onye ojii nwanne ka ị nụrụ bụ onye be anyị onye ha eso ga-anọ be anyị ahụ mbọsị a ga-akwa gị
akwachakwala agụ ọkpọkọrọkwa ụmụazị ahụ nakwa mba ofesi. The only advantage oge enweta nwebe a ma ọ bụrụ that na property gị na o nwere access to it, and onwe access to it, the next thing oge eme wee bịara the property relocate elu onwe ya finally. Kedu ebe ife agitation a ndị Igbo na-eme ife a so were efuelu the agitation because of a lot of ndị Igbo chọrọ ịnata n'ala Igbo anyị nọ Nigeria, mana the foundation, the structure and that is the chartered. That is why if you know a lot of ndị Igbo onye a na-agba nekanika n'isi ọnwụ ka ama na anyị na-ekwu independent of Biafra, all because of the structure dị na be anyị ka iji esi ọnwụ a niile o. Ịkpọrọfa bata nwere steady electricity, ezigbo ụzọ adịrọ, hospital adịrọ, insecurity. Na gị nwa ji nwaanyị na ụmụazị 5 pịa ihe dịka 1,300 or 1,500 or even 2,000 depending on the country nọ na ya, times ya ego pere na ị ga-eji tụọ ahụ furu ị ga-eji wee kpọfa wee bata ịmara ego onu ọ bụ obebekwe na ya no oberokwa that brace because you have to secure them. M ga-aja chọwa police reason if you know so ga na-apụ apụ. So does it make sense to you? So ị na-afụ some characters ị na-afụ na social media ị mara na because of influence of gịnị ndị obodo oyibo, the kind of life a na-ebi that place. Ịkpọrọ nwa gị kwara ebe ahụ, you have no power over nwa afọ. That is the simple truth. O nwere ka ị ga-esi na ha ọdọrọ nwa ka m gwa gị too much of liberty na-emebi ụmụazị, and that is why African parents ji wee bụ number 1 because they will discipline you ka ị make you behave like a human being, ka happy behave like animal. Mee gị that is inwe confidence. All your African parents ga-eme gị, they will energize you, put you in place, put you in order. Izuzu treat ya for cup immediately. Do you understand? But abroad ọ dịrị etu afọ. That's why a lot of ndị Igbo ji esi ọnwụ ebe afọ. That's why a lot of ndị Igbo ji esi ọnwụ there. Nwa afọ ị mụrụ ebe a, so as ndị akpọnata ya at the area stage, na ịnwere the fund, ịnwere the capital. Nwanne nwa nọrọ ebe a tonitekwara echefuo maka ya olesi na bata ba anyị nwaanyị. Like I tell you, ya my own opinion nọrọ obodo oyibo dị sure that ịnụ nwaanyị na ba you. Ya opinion m nọrọ obodo ọsọkwa ya bụ na onye ebe anyị ka ị nọrọ ebe a nụ. Nwanne the best thing ị ga-emere onwe gị as a man na plan ahead na ya retirement. Kedu ife ga-emene beta na ịnụ nwaanyị na be anyị ya nọrọ ebe a gịnị ya na-abọrọ ọnụ ba business ya nwee business ị ga-engage ya na ọ ya na-arụ ọrụ na be anyị. Do you understand what I'm saying? Sure that na onwere ife na-akụ ya makwa ifu nke ọ ya abịa ịbata be anyị bịa ịnụ nwaanyị na be anyị ịkpọrọ ya na bụ obodo oyibo ifile that not because ị na-anụ onye Igbo. Nwanne m etu ahụ onye Igbo sikwa nụ onye ọcha ka ọ dịkwa gị nwa bụ si natara be anyị nụọ nwaanyị kpọrọ ya jewe obodo oyibo gịnị ya na-agbọrọ ebe ahụ. Do you understand me? Nwa afọ amụọ ya that place oto that place ọfụbara ife a na-akpọ darkness before ọfụbara ebe polisi na-ebugharị ego na street ọ mara ife bụ na a na-anapụ mmadụ then ị na-eche that na ọ ga-anọ na this environment Nigeria. It means that you are joking. Ekenekwenụ m anya dịba ife mekwala